I don't know why. Can you stop crying? Can you stop crying? I'm telling you, stop. Oh, you're trending all over Facebook. Stop crying. See, I don't know why. Can you stop crying? I've been telling you, stop. Oh, you're trending all over Facebook. Stop crying. See, I don't know why. Can you stop crying? Agwa bono no ye be ori ye be chagwa oda ya fuzi anya mmiri na anya ụlọ unu na-eji anwụ onye ka ụlọ ọgọ ndala go na anasisi go and ọkwa unu level unu ekenekwa na ndị niile ahụ unu na-agba afa ndị unu na-asị ha ji ekpọpụta Ogechi mmadụ one n'ime ha ka unu nyego vote of thanks for doing exactly what you people asked for. You people demanded for the release of Ogechi. Ogechi has been released. Unu enyego vote of thanks. Which day are you going to give? You people going to give vote of thanks to all the people who know na for since na Facebook. Onya go and release Ogechi. No, Ogechi ji we no n'ime. Now that she has been released, unu enyego vote of thanks. Ma nwaanyị Belgium na ndị otu ndị ile asịrị gowa nwata. Efeduru okolo ọ na-akụ asịrị. Unu enyego vote of thanks. Unu ekenego ndị unu na-akpọ since. Let us take it that no nagidoro afa nagide afa after so much mkpọtụ unu nyere ndị unu na-akpọ decide to go and do the needful. Emekwazie unu bere akwa instead of unu ya aduze very happy unu bere akwa. Just look at tears. I can see tears na anya unu ime. I can see lamentation chapter 1 verse 1. Unu lose go voice unu disappear go unu disappear go into thin air. Ifere awụ na portion unu shema awụ na ife nketa unu niile agbafusịana over a twinkle of an within a twinkle of an eye. Unu disappear go. What else unu na build keta? Ndala. Gradually we are going to dismantle the huge lies emelu na Palace of Justice, and the Ezugo we do that. Don't even ask me how I'm going to do that. Just watch out and see how it's going to happen. Biko onwuko no nwere onye n'ime ndị ma kpọọ ya ọnwụ na go na ya na-adụ mma bụ onye a shake BP ya number 1, shake health condition ya number 2, shake Keriva na-akpọ ọzọ, shake stress level ya number 3. Go and console them, because there is indeed crying in their camp now. They are crying ọkwa kwambala ọnụ ife Ogechi pịara ha wee tari okenye, and then man etari onye ihi na Facebook tofu etari onye ihi na Facebook tofu. Share this video and celebrate with us. Go, this is freedom, and freedom supposed to get celebrated here. I welcome you once more. Okarisia nwanyị as they sweet us, they pain them. Okari hetua.